Ibalaku ni Colombia. Amu ndi ni Ijebu. Asana mukaneliwe. Amu ndi ni Ijebu. Ishimalase na mwe. Amu ndi ni Ijebu. Oya asana mukaneliwe. Amu ndi ni Ijebu. Aino kaino. Aga mukansi abia. Akaliga melikeje ukwe. Obu alusi egwu anamu. Ogidi anamu. Anu mo anamu niile. Egwu a ka ije nye nwoke obi ọcha. Ya ka ije nye nwaanyị obi ọcha. Aisi nwoke na nwaanyị asị gbagbali egwu a. Egwu a bụ egwu udo. Egwu a bụ egwu agamniru. Egwu a ka ije kene nwoke na nwaanyị. Anyị na-egwu si na adịrị nwoke mma, onye adịrị nwaanyị mma. Maka ndị dị ebi egwu a bụ ndị yeli South bute ego. Ndị Chimeleze na South Africa. Ọnwa makpọrọ m egwu a. Asị ka anyị nwere egwu a na-anya ọranaeze ụmụ Igbo obi anwụrụ ma nwoke ma nwaanyị. Ịgba idesa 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 egwu Nazabakalunu Emuere Nazabakalunu Mulewewebio Diagwo Maba na Wanwai Diagwo Maba na Wanu Telewulonu Munokodo Arusaga Maba na Wanwa Arobi na Gumu Telewulonu Munokodo Olumo Muna Wanu Yazana Mukanelie Telewulonu Munokodo Egwu aka nna agwụlụ Di Chimeleze Di Chimele ọgala Ndị alị South bute ego ka ndị bi egwu Telewulonu Munokodo Waka mbụ ji bi egwu Ndị alị South bute ego Dị ọnwa waka mbụ ji bi egwu Ndị Balaku na Ikolobia Waka mbụ ji bi egwu Maka na ego male mma na Ikolobia Anyị yọla Chukwu Olise ti anya ego na Ikolobia Dabi ibe yọlu chi mụ egwu Telewulonu Munokodo Ndị Balaku na Ikolobia Ọ bụ ndị ji bi egwu Telewulonu Munokodo Maka na onye ji bi egwu a gbabara nwa Chimeleze na Ikolobia Ya bụ onye ọnwa Unegbu John Gochukwu Unegbu John Gochukwu onye ọma Chimezie ya ka mụ ji bi egwu Ezi Ikolobia ya bụ onye ọma Authentic Eze Amanoyechi 1 Anzayuko Odogwu onye eze ya bụ
onye ọma authentic onye ọma na South Africa ebe ọ na-ebute ego dezi Colombia wabalakụ na nwa na mụ egwu jele mmụọ ya ka mụ ji bi egwu osimuka na company ya Ugo Silva investment na South dezi Colombia ya bụ ama company ya ebe nwoke nọzi nwa na-ele moto ijele odogwu ya bụ aka na-ele moto na South maka na ịma na abịa moto bụ abịa ọgala okwu jeli South onye ilusie South Colombia tukelu ụwa nwazi abele eze na mụ kenelia unu egwu Don Ugochukwu ya bụ authentic onye ome na mụ egwu mmọnwụ authentic bịa na mụ na-akpọ yi authentic bịa na mụ na-akpọ yi odogwu ezi Colombia onye nna na mụ keneli ọ bụ authentic onye omego osi mụ keneli ya ezi ogeli malobi dị unu egwu seva ji amaka odozi akụ dị odozi akụ dị ji amaka nwa Madam Cash anyị ekene yi Madam Cash maka na yi ya bụ oliakụ ya kwụ authentic ọka nwa eze ọmọgọ machi meleze ni Colombia jele gwulọrụ mụ n'obodo authentic maka na yi machi meleze odogwu ego nọ onye ọmọ authentic Colombia ka egwe mibe abịa moto kinala authentic onye omego bịa lụọ bịa jele mmụmụ osimu kenelia ezi nne mụli ya n'afọ ya bụ Christiana unu egwu Elias Urgent mmagbala dozahụ Christiana bịa lụọ mmekeneyi Christiana unu egwu ajịa nwanyị ọmụmụrụ authentic onye eli aka nwunye odogwu Christiana na mụ keneli Urgent mmagbala anyị ekeneyi amụrụ authentic si mụ keneyi ya bụ ezi nne agbamụlọ ọmụmụ elili aka nwa ya Stella anyị ekeneyi Urgent mmagbala ejeni authentic osimu kenelia ezi nna mụtali mami ya bụ Chief Dara Mercy iwe nzu onwe su ya bụ nna mụtali mami mana ọnwụ bịala igbuo ya emenisi obi nwanụkpọ ya bụ ezi nna mụtali mami mana ọnwụ bịala igbuo ya n'elu ụwa ana m agwazi authentic si adịna ji n'obi maka na ọ bụ nwa ya gwa onye mụli ya
Mejeni Authentic Onyoma Ogwo eze na muke nelia Igwe na South Odogwu na moto Mejeni Wabala akụ na nwa ka nna tile egwu onye eze na muke nelia Authentic si muke nelia Ezinna nwunye ya bụ nna mụtara nwunye ya ọsị muke ne Mrs. Pauline Emera Madam Simple mana nya bụ nwa ya na emesiri ọnwụ balidulia anyị na-agwazi Authentic na Chidobi anyị megbu ọgwụje ebe Chukwu ọ bụ chi nwetali achi nwegolo Authentic Onyoma onye eze na muke nelia onye lisa tupute ga-ebute ka nna gwụla egwu ọrụ onye akpọrọ mụ ọkọlọbịa si mụ mụrụ etiela egwu Pachimere eze bịa lụọ Pachimere eze bịa ewe eze na muke nelia ịka mmụgbọ ọbụ ịgba akpọ ọgọ Authentic nwanne gwuo abalị egwugwu Jogwu nwa ọgba agụ abalị egwugwo na ọnwebali nata agwọ ka Authentic ma tụọzụ egwu nwa egwu mala nne m arụ oke Igbo bụ ọbalị ka ngwa mbụgba gbatakwa mụ nwa gbatakwa mgbe egwugwu nwata m Authentic odawụja na-atụpụta ego igwe nwata na-atụpụta ego igwe na tụoke meghị gbagota agwọ arụsị enwelugo okwu mmụọ okoji gwa okwu ego mbele egwu nwe egwu na-agwụrụ Authentic mmanwụ egwu na-agwụrụ Authentic arụbagoto na nwa ya na miligbo mbele egwu nwe ọkwamo agwọ arụsị gbara m mbele egwu mbele egwu na-agwụrụ Authentic egwu na South akaligo egwu Mejeni Wamelogo bịa lụọ egwu Wamelogo bịa egwu Wamelogo bịa lụọ Authentic odogwu bịa lụọ egwu ijele mmụọ ọsị muke na Steve Amaziu Ọhamadike Aneke onye ma Ọhamadike nwoke nwere Aneke isi ala Mgbano Imo steeti ka o si eje Ọhamadike nwoke nwere Aneke odumodu mmadụ ke ji chi eze udu mmanwụ maka na onye si muke na yibe Kolobia ya bụ onye ma Authentic odogwu ego Naija ya si muke lụnụ egwu njeme mmanwụ Authentic bịa lụọ mmanwụ na-akpọghị Authentic bịa lụọ mmanwụ na-akpọghị Authentic odogwu mmanwụ na-akpọghị oke nwa na South gọbali ibeyi igwe ego na South mmanwụ na-akpọghị odogwu onye nwere ọgwụ bịa lụọ ya na-akpata ego onye nwe ọgwụ lie elu ọjị arobi na-agụ Authentic odogwu arobi na-agụ mụ onye South bute ego Kolobia ka ebe eme ibe gọbali ibeyi Authentic odogwu gọbali ibeyi enesi gbogbo mmanwụ na-akpọghị ka ịbịa Authentic bịa egwu Authentic bịa egwu oke nwere Igbo gbagota arobi na-agụ mmanwụ egwu ijele chuo egwu egwuregwu na Kolobia mụ na-agwụ egwu ijele chuo okenye kabụ nne m agwụ na-ata maruo ijele chuo okenye Authentic bịa lụọ oyi Authentic gbanwe egwu ijele chuo okenye kabụ nne m agwụ
ku mal maruo aro bina ku mbagota nuo we tuo ku tati ke mwo aro bina ku Colombia asa na mukeneli authentic simukana this is no brother Ignatus Obinna Unebu Oyo mobi test Obayi no dogu Obi test Telemo Obayi no desike Zawako Wa ngobo Omo authentic That's Mukanunu Oga lawo liwe no bodo Telemo Arobi na gumu authentic Azala Mukanalia Ajana South Sudan de Balago ni Colombia Sudan de Balago ni Colombia Babundi Ijebu Sudan de Balago ni Colombia authentic abataga goyi Balago ni Colombia Oka wala satu Sudan de Balago ni Colombia authentic magara ni Colombia authentic bialwai Balago ni Colombia Nawada satu bitege futa Balago ni Colombia authentic na Mukanali Balago ni Colombia Aya moto kinele Balago ni Colombia authentic na Mukanali Balago ni Colombia Wabala kuna mwewe Balago ni Colombia authentic na Mukanali Balago ni Colombia Aino kaino Kudumamu Siagwa baba mamai Namwawa Tiliga wawa Namwa Nwana milibia bia Milibawa Wala mota tiki biai Aro buta Tati jibela wala bia Tati jibialwai Abi amata kinele we Igwe gona satu Wabala kuna walwai Namwa kamata tiki mwai Arobina gumu Asa bagota Nawaya nemili obio Nawaya nemili obio Jele Igiliga Arobuta mwai jele Nawata tiki mwalwa Awalile mwamu chua kamanu Mwana manuwa chua kamanu Mwana yana zegumo Arobina gumu Tatiki bialwa mauna boy Tatiki bialwa mauna boy Tatiki odogu Waka mwana sato Talasi mabongo Tatiki maumo ijele Colombia Waka mau Tatiki odogu Ikiriga Wabali bayi Colombia go Authentic Wabala kuna manuwa Waka mau Awana sato bialwa Ikiriga walo wakaliga wo Tatiki bialwa Jele we bialwa Aija kana Oyala na Mukanalia Oskai kana Authentic simukana Yezu ogo ndoke ya Chief Chidebele Robert Obunika Yezu bodi nkechi Obunika alias Ofunwa Kampa Okisha atụrụ na mishi from Ozobolo anyị ekeneyi ezi ọgọ Authentic si mụ keneyi
kenelia authentic magana imuna tiegu jelegulo nu muno bodo aija kene Emmanuel Okonkwo Doctor CEO Pronto Pharmaceutical Limited South Africa enye kene yi onye mo authentic odogwu oke nwa na South osimu kene Kenneth Nnamunde okeke Elias now enye kene yi Istanbul Turkey Akina tunata Turkey store eza na mbuke nelia ona munde na mundi okeke wakawa wala obu mmu ona mwana o odogwu ni Istanbul Turkey to make neyi eza odogwu ona mundi okeke wakawa ni Istanbul Turkey Yesi do bala na ilugo anye keneyi agwu anukpo wanye eze na mu keneli eze bianu mu na ti egwu madu ka di bi egwu madu ka na ti legwu omo tati ko nyoma na polomu osemo mu de ti eli egwu Colombia wawo logu odogwu ego no ije authentic odogwu Yesi Colombia azo moge we ijala mawu ka mawu agara ya bolo authentic waji 3 million moko waji melo ye we egwu ogonu tema ku no te matire egwu azana nyakalelia Odumod aya moto kinele Oji 3 million egbo azana mu kenelia akara asile ewu 3 million eba silo tu eziawo asemo wata asamu wabale mo transfer 1.5 wamutale 4.5 Colombia bawo logu na mawu authentic moto kinele Colombia ayo moto ba bi oga lego Odumod ana si mo bongo ikiriga wadele satu buta gabuta aka wonu na bu egwu jala mawu obodo authentic simuka na iza chidubam wiadu iwaju odogwu ayo ma kusi na ji oke mwana lukugu CDO Yedi Motors ezi Colombia chuduba makarai demu chuduba makarai ona boyi demu chuduba ona boyi ezo odogwu ego dabu akusi na chi chuduba mu amalaku ni Colombia oya nana mukeneli obo authentic dasi mukenei dati kimagala imuna bulupewu emungo dati kimagala imuna bulupewu elemungo budo damu nama kumale muchuo kemenu bagotelu egwe elemungo
nwachi Obiora ọnwụ bụ ya anyị ekene yi nwachi Obiora ọmụ keneli nwachi mekeneyi n'ogwu nwachi onye eze na mụ keneli nwachi Obiora ọnwụ bụ ya amụikem Ọnịcha anyị ekeneyi ọ bụ onye ọma authentic dasị m keneyi dejeni aja kene onye ọma ịma na-elu odogwu ego lodogwu ego Emmanuel Ọkanwa odogwu Kpara eze na mụ kenelia Honorable Piccolo Elias Azani ifemele nwa odogwu n'osibu ụkpọ anyị ekeneyi Desi Kolobia onye nlala mụ keneli ọ bụ onye ma authentic Desi mụ kelunu egwu ejeme mmanwụ obodo kwulonu mụ n'obodo mmadụ ka eji chie eze egwu dele mmanwụ aja kene authentic si mụ kene yesi nna nwunye ya bụ Mr. Daniel Emera Elias Adiabes Osigbo azana mụ kenelia ọ bụ authentic onye ọma Desi mụ kelunu azana mụ kenelia ijele kwulonu mụ authentic mekeneyi Desi Kolobia bụ alụlụ ọnụ mụ ọ ga-ala nwelibe n'obodo nwanne m authentic akaligo egwu mụ abalị weto arọ gbagoto na abalị egwu onye ogwu olimatogwu ọbagwụ regwere ma arụ authentic kaligo egwu dewuru asatụ bụ aka na mụ abalị beyi egwu balị ma ruo na ọzọgbagbo na mụ onye bụ egwu dị ama mmanwụ ikere asa etuo ịrazegwu ya na ya ebele egwugwu n'ọzọ ọchụ magwago arọ gbagote authentic dewuru asatụ mụ abalị beyi ebele egwu onye ogwu ọkụ authentic ga mmechi egwu n'egwu mana marụ ka bịa ebele ike eji egwu onye ogwu ọgwana mụ arọ ogbute ogwucha authentic odogwu na asatụ anyị ekeneyi dejeni Desi mekeneyi mmanwụ na-egwu egwu onye nlala mụ kenelia oke nwa authentic odogwu oyi onye ejela mụ belibeyi wakpalakụ na nwa egwu Desi na mụ kenelia ọ ga-ala nwelibe n'obodo Watimalaze ni Kolobia onye nlala mụ kenelia ọ ga-ala nwelibe n'obodo anya na ya nwago ọnụ nwanne Desi na mụ kenelia onye nlala mụ kenelia onye ejela mụ kenelia anya na ya na-abịa lụọ Desi na mụ kenelia Desi na mụ kenelia ọ ga-ala nwelibe
wele wachimeleze na nwa egwu detiki na mụgo Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.